ni ya diwa kene na diwa. Ya diwa kene na diwa. Ana ni kwe mo yokonje ti mo bobo. Oyokonje ti mo kan boro nenu sinenu to mo na kasimo mu kube no kuma ni woji himo. Onye no na no ne adika mo koli na buli bana nka. Keriwe ne kuri aboku. Iba iji wa bako. Okwa muru nwaka nkuke n'okwu. Okwa na-ese dike esenyele. Onye ikoro gị sukere mekpe. Onye ịgbakụmekpe. Onye mgbịrịgba gị kụwa. Onye ekele ya dawa kele. Onye ụyọ dawa kele. Itakala yorela mụrụ nwaka nwa. Udusure sure. Kumba jadi ni kwebuo Okwa mana rona boku asia Obia dimbuga mbali ketele Kete semite Oruguzi na mono zalenu Usimo kulogu Dogudi kete Onye nile mena gana di kete Mekolona rogele Obeni si osiri, obeni sa ma sanya roko, eze Jesus ekele. Ngite tekwe ndozi tosi n'ọwụwa anyanwụ ebia. Ndozi to esibe n'ọwụwa anyanwụ, mkpụrụ ose n'ọtọ, anụnge nna mmụọ, akwụkwọ n'ọtọ, ite amasịrị n'ọkụ. Ọ na-arabịa n'ịtọ ma tọkwa eziokwu. Keriba na-ekwuru okwu ndị ezi tosi n'ọwụwa anyanwụ wee senye. Anaghị n'anya na kpakpando dure wee senye. Kpakpando n'elu ha na-aga, kpakpando n'elu ha na-aga. Wee ọba mụrụ nwa ka nwa ebe ahụ mmụọ ọhụrụ. Nwa kacha nwa. Ewe bịaruo, ewe zute nwa ka nwa. Enyere ya ndị isi ọma, enyere ya ọlaedo, enyere ya ndị ilu ọkwa eziokwu. Ajụọ nga ajụjụ kedu ihe enye dị Chukwu kere ụwa dịka eteghete. Kedu ihe enye Jizọs dịka eteghete. Ofu mbaja dị n'obodo ụgbọ dị na mere agada. Nwa mụrụ ofu ụlọ kedu ihe ị ga-emere dịka eteghete ka njụ dị a na-ajụ N'ekwenụ na mgba dịka ekwu n'ọgbọ. Onye mụrụ nwa ka nwa, onye mụrụ nwa ka nwa, ọkụmara ihe ga-eso mụrụ nwa ka nwa. Asị m sị kụkere ya aka, sị kụkere ya aka. Maria mụrụ nwa ka nwa, Maria mụrụ nwa ka nwa. Odogwu nwaanyị kachara ugo nwaanyị, afọ mụrụ Jesu, nnekwu nwaanyị. Oke nwaanyị marụ nwa nwee. Maka na emekwa na menu, nka nkwuo n'okwu. Inakwa abanelu na abanani na-ego ina-eke kike ndị chetakwa na mụrụ nwa ka nwa onye ọdụ ya chegharịkwa na mụrụ nwa ka nwa na nube